Daalụkwanụ, nnapụtakwala ọfụma. Etete m ụra ofu ụbọchị, ihe na-agụ m agụ wee bụrụ ekpu isi m. Ya kpata m ji bụrụ onwe m wee jee ebe a na-akpa isi ka akpụọ m isi akpụrụ alibat. Ngwa, jide na nwayọọ kirie ka unu fụ ka ngwụsị ya si pụta. Daalụkwanụ.